the way you already do one. Yeah, you know what to me, no come. Oh, I don't know. I'm good. One about in a motor on this. Mogambo. You're calling the obodo. Oh? Only Mama. The what's happening? You tell network in your room. Tell network, church, no, call them Magana. Oh? Lamanya. Last time my Angela by noon. Hey. Chief. Okay, keep it with me. Later, when you come, woman, organic come. Eh? Mona, my kiss men, I know log in a check says. Get by Sep. What's he come back to my wounded? Because in the me, so I come to look at that joke is get it. Chief, Biko, Eweliwe. Ama kwam dibia gworo ogwu. Nye Mogambo. O jiri kwa nwa nwanyị n'ọnụ. Nwa nwanyị richazi ọrịa na ihe nna ya na-ekwu. Na-ekwu n'elu nwa nwanyị na-eme n'ala. Dibia gworo ogwu ahụ, I'm not sure na dibia ahụ si within this neighborhood. Mana ebe ọwụwa osi aga m achọtarịrị ya. Eziokwu m, biko. Ugbu a, elebe nwa gị nwanyị nọ ka akpọta ya. Can we make this marriage right? Mụ believe mụ na dibia chịkwa dibia chịkwa. Mogambo sino mushikere ndo nwa nwanyị alụ onye ọzọ ya sizie nwa nwanyị pụta ka ha nwa nwanyị jiri pụwazie n'ụlọ gakwume ọ ihe mere ni. Hey, what is wrong with this Mogambo? What is wrong with this criminal? How come what you wuru ihe ni ụmụ agbọghọ niile nọcha nke ọ dati isi nke a mụnwa wụ chief chief nọ n'elu ego chọrọ elu. Chief, biko, ile ihe anyị ga-eme maka na ọ bụrụ na anyị gbachie nkịtị anyị nọrọ n'ime mmiri ncha aba anyị ga-anyị n'anya. Ile ihe anyị ga-eme ka anyị nwee ike mere ọsịsọ maka achọghị m ihe ọbụla ga-anọchikwa m ụzọ iweta ego anyị kwere m na nkwa. Ọ bụrụ na ọkpụrụkpụ ego anyị kwere m na nkwa ọ bụrụ m igbu mmadụ hụ na ego a rutere m aka bikos ara anyị kwegara m n'ọnụ ekwela m ya akwe mụwakwa na aṅụwala m ya aṅụwa enweghị m ike iwepụ ọnụ n'ara na ekwere m ya ntiri m aṅụọ ya ṅụrịa gbuo ya. Enwe ihe anyị ga-eme biko ka anyị tịkọta isi ọnụ nye ọma mere ya ka onwe ike gbuo ụfụfụ biko. A na-akwadoro nwa gị nwaanyị ezigbo nri ya na-achụgharị ụkpara ego chifu dị ka m onye ama ama n'obodo nọ na-achọ ịlụ nwa gị nwaanyị ya well what I can do now, I will go back to my casemen. Ngeje kpọrọ ha si ha ka ịla mana mmenye gị 2 days for this thing to work out. Oh ma enweghị inwe ike imewu. I'll go. I'll forget about the marriage and everything nkwe gị na nkwa. You forget it. You will start to lose them. Chief, this is me. Ma ego ndị ahụ ekwere m na nkwa. Ihe niile. Hey, biko, just give me more time. I will make sure mma gbambo. Ama gbambo ọsọ godo m ure riri ke ya ke guri abịa n'ụlọ gị dọwara gị a na-eme ya ma hụ na elụrụ ya ma hụ na ego na ikwere m na nkwa ọ gabiga ha m ọwara na-agba ya ọṅụrụ kai biko nna m ewela iwe please calm down. Chief, onwezi m ọtụtụ okwu nweta ngwa ị ga-abanye na moto ka m jee ụlọ ka m jee kpọrọ my kiss man echegezi gị maazị ihe ọla ị na-agwa m ma ọ dị ready let me know. Imani wa no here. Imani wa no here to sukuru. Ele gele mganyo to le ganya na jo won mo kwa mo wa no go ke we bo se to imege. Mo do ti here. At least mo do ti here. An ma for gaga kan le te. Togo te to go do wo so ga ge won. At least mama you know it fully well that your suitors are coming here today.
Ndogo mo beje nga ata loot at least gishin ga kwapu ga gagu no shin no ma yoro we gbara na nkume. Papa, why ki na agbodo ndogo? That old man kagolo nka ike gwugo no na echeze ogwo ga anwu. Ya ki na akpo ogo na akpi adim. Because papa kwa oga ahu kagolo nka aye ko nyoshimma Alice. Alice the wonderland that's mo oga ahu ko nyoshimma. Itokwara nti na ala no ihe shishishishishisha akoga na village. Ikuda na ya. Oh, Alice gi leche no mo na nna gi were aju pata anyi pancake. Oh, ebe. Mama, che ka ngwa gi, ka ngwa lisiere gi. Emekugo up my choice. Mogambo wiye mano. Amomi na agbakasiri aru na enye onwu nsogbu n'ihe abalị uru. Cheze kan reason n'oge. Otu mumu sheku ya. Kan reason che kan reason. Mama, nwa kwete Mogambo kita. Obia kwugo isi. Caterpillar na akwa njinu. Kwakwa go tell kwa go into dust. Me tell the fire that stupid mouth when you just talk that nonsense. Hey! Kwete onye. So you want to turn me to each of them is a nkuto wajo mo yen logom nto onye shaka sina logo onye shi. Kamu no onye shi wo logo. Una president wo logo we hojo. Ile ko to ko Mogambo ndu mo for kwa hotel. Anu mudiru we ko bi hotel. Bi wo let go one time we take random people go do. Ko ba yema gwa. So don mege. Gaba no ko na Mogambo ke so gadambo. Kono ko makachine ka nwure mma. Modu, wonya abula, ngani na gagabiri. Nonsense. Kanje senje gwani anisi ni chozi fumunia. Ni fumunia iwelu mma. Weri ye wanu buri isi anyi ga. Ya ma gwage. Awudu sa sam sa na emem na mi ogba. Awudu ya awudu ya nini le manu kuru ko me ya ha na ko na otu ya na chikowa. Ni so wo. Na shagano. Asum nketo isono nwere ike isu heru mma ndu gi. Nketa na chasara ga anya. Nketa ori anya. Otu nwo ki wi ki kushi wopu oka buru ni hibu. Awudu sasum so na ihe ha ni mana nwoke kwesiri nwoke enwe wisdom. Okola na enwe the wisdom. Nwoke ahala ni. Ga-eji wisdom. Gi mehirie ka conduct like a buru mmadụ maka akwụkwọ nsọ don't kill so thou shall not be killed. Ọ ihe nna mmemme legokwa anya shogo no ga anwụ mgbe ichi nga were mma were ọbụ ụda akpanye kokolie ekeliga ka utu agbacha ejiji nwanyị mba kwesịrị kwere gị n'azụ erugoje ka mmiri ruru n'igwe eseche gị kamgbe m nọrọ hotel eche akụkọ ụwa news 4 o'clock gbum mororo ofe ogbalegele egusi ka ọ fọrọ ka mụ ọnwa egbuola onye ọsha na-akpọ Mugado na ndị otie onye gburu ya ahụ Chief Imo anụdị m lepụkwa n'anya ka m ekete eji ekwulala isi mapụrụ amapụ ahụdị m de nge ekwusi m ntụ m fọrọkwara m gị gakwa ọgwụ eri eshi ile ka m dị ka onye na-enwe the power into me. Ima kpankpankpara nga awudu sa na abịara m dị lukewarm n'ime m. Ọ na mmendịra gaba nga ahụ ihe niile gbakọrọ nga ahụ ụmụ okorobịa ma ndị na-aṅụ aṅụ ma ndị wesọp ote ka ha niile shiri ikpere ala ma Mogambo na onwe ya na ụmụ nga ha sịbụ ala Chineke na-ayọ m dịka nga a na-ayọ ekele Maria ha na-ayọ m sị m biko mmetụ obi m ga-elecha anya because na enwere m fear of God in me nyuzukwa na wisdom me ihe ha nna sizi ka mmeri ebere lọta ọwụrụ sa na amadị ihe m kwesịrị ime ada ngwa n'ihe nakwa ọ ga-eri esimiri ọ n'oge eri ndị mmụọ fọrịara m gị grota vejimere a na-akpọjuru gị shala n'anya isiokwu ihe niile a na-ekwu nga etara ụgba etara azụ achọghị m ịhụ gị na Mugabe gị nwa kiso Mogambo achọghị m agbagbo ụmụ ma mụ mụrụ shi nga pụọ ụmụbadị mụrụ gbara na-agba etiwere ya obere ọnwụ maazị nnetu ọ n'irie o na ha azala nna ha ele gị na-azaje hapụ ya ama m ihe m ga-eme o ọkwa m ekwesị abụrụ nkịtị ihe m ga-eme Mogambo ihe m ga-eme ya nweta ya ime ihe m kara ime ya taa
Chineke na zori ya ya ga kelebe Chineke na ya hanna ya ga kelebe Chineke na ka chukwu asa meke me finchom shonu na ga be shonu wele ga me bolum ashame merele gi ngo back mbakwe ariri gbolem ya kwan ma nke ka gbawa m obi ihe na-agbawa m obi ahụ dị na Mogambo kpọrọla nwa m nwaanyị nke ka gbawa m obi na Mogambo mehụrụ ọnụ na-eji erisi ede lecha Chief Imo worldwide ụwa niile gbakọrọ aka wee shi sị m ya ọgbawa ka nkata gị na-agbọ ihe ihe nwụ na-ego gbụrụ mbakwe I did not just bark like a dog. Agbaga m dị ka nkata Calabar, all these uncultured dogs from Calabar. Ekuke. Give him mkpu akwa m ihu my ogbugbo sheep. Na agbo carrot wila. You need to hear my sound. Hey. Me. Ihe mkparị. Hey. Ihe mkparị. Na Mogambo onye oshi. The chief ka ngị na-agbọ ka nkịta na ka na-agbọ. Hai. And gị gbochakwa na enwe ihe imeli. Says who? Ọ mụ kwuru na enwe ihe imere. Mmike. Ọ dị ka mmadụ onye nwụ. Imere. Don't take my quietness for weakness. Don't look down on me. Oyi chama enwe ihe m ga-eme. Nwa. Chief Imo worldwide. Asụkwa m. Anụ nkanka mpi. Anụ kpọrọ nkụ na-eji ọnụ. Gbam. Ọ napụrụ onye ndụ mbọsị ndụ na-atọ ya ụtọ. Aga m agwa Mogambo na onye buru ụzọ shiwe ite na-ebu ụzọ enwe mkpọmkpọ ite. Ịbịanụ. Aga m egbe ya film. Ya elele. By the time I am done with him, he will realize that there is difference between egbe and egbe. Amike ko je egbe. Just watch and see. Meta megre. Biko. That reminds me. Chief Meka and the Behana Bebem Nambuda. So biko kwa aga m achọ ka ị bịa n'ụdata gị bịa nara ha otu kọpụ na mgbede taa biko ị gara egbe ebe ị ga mgbede gị kwụwarịta ụkwụ ọ bụrụ otu iko mma erutere gị na natụsa n'ume. Let me give my daughter away ka m wege ya Chief Meka ka ọ gazi ebe ahụ ga hụ ka m hụkwụ Mogambo kọsị ya Buhari a ga-eji abịa na be mbi ebe ịwa anya. Stupid boy. Onye oshi aga m abịa ọ kakwara m akwadoro m ka ị lọpụga nwa nwaanyị lege Chief Meka ka British gba German ka nnela lọpụga kama Mogambo onye oshi ana agmadi ibe oshirilo ga-ebịa nga wụrụ ahụ ezilo na agwa na aja agwa na apịtị mgbe ọwụla maka gịnị kwana anyway ọ wezi okwu na ezinụlọ ga nwere ezigbo aha mana ọ wụrụ m onye akpọrọ nwa ọta akị ya gbakwa nkwumenye aga n'olu lọpụga ngwa na ekwe m ekwe eso na ezinụlọ onye nwere ezigbo gịnị ama m na ezinụlọ ga nwere ezigbo aha from day one mana ọ wụrụ na ị ga-emere ka Mogambo na-akparị ọnụ mgbe ọwụla it's not good m agaghị support that one. Okay, royal family. It's not her Royal Majesty's family. What them say, Lego? Let go. A leprotic family. Family Benta. Okay. Oh, Macaramana go on name, Macogation and Dezegez. You know who gap between two of us. What call the other? A family, you know, there's your family. A family name with a good reputation. Get a family, Mchineke, family, and so family should not tap root hotel. Here is a good way. Number. No the family in the kind of Christ near Lobe. Ya go got a new family in Swangana Bethlehem Gano more Christ. Give it as in a family now with the family. Only you cook and Russian quag. Imo dear line we be. I'm born you will look the bone Alan. I'm a born you. Is you looking what is you want? Come back up when Aja. Pop Gangana Cogas. You can remember to get that Nick on when I hit you. I be all right. All right, Master. One that I can be a man. Omuna. You walk on our soul. Na mama di him game. Kama no nwodo onye no n'obodo na amadu na Chief Imo na ụmụ onye hot temper. Na enwere m obi ọkụ nwe nwebiga ya oke. Onye ọbụla amakwa onye Mogambo owo, akpọ ya Cambodia, ka akpọ ya Dogambo. Kakwa na ga adọrọ ya otu o shiri aha ya shiri da, ka ga agụ buru ogori ma gbuji ga esi hapụ nwa nwaanyị aka. Ya hapụrụ m nwa nwaanyị na ụdị m nwa ụdara mụtara nwa na apịwa ọnụ. Onye osi na onye ama enweghị ihe jikọrọ ha nụ. My daughter does not have a criminal blood running in her veins. You should leave my daughter alone. You have problem with mine. Kapana gaga agwa ya ugbu a na ihe ka dịkwa tupu cheje maka na nwere iwe otu osi dị m n'obi kpa agwa ma o mee ihe na agakwa like ya o. Onye makwa ga kwa agwa ya n'otutu na ya hapụrụ m nwa m o.
ụkwụ ejiela aga mgbada biri ụgwọ ihe ata m igi n'isi anyị ka me nọ na mbọ ọnwụ m ma njide nwa m oji ọsọwụ amụkambo Mogambo ma njide kwụrịasha ya anyway chief maazi asịkwanụ m kwuo akarị m eso anyị na ma ị ga-ahapụrụ ya nwa mana ya kwụọchana ya hala ya na ọ ga-agbanwe onye ya nkata takwa agụ n'ọnụ ijiri kwuo ka ahụ egbe eluigwe gbapịara m gị anya stupid man so n'ihe ụka na m bịara gị ụgwọ ka onye ahapụrụ ya nwa m nwaanyị ịkpa ịhụnanụ ele ahụ ịhụna Jesus Christ of Nazareth onye mgbanwe ịhụna Jesus Christ of Nazareth mmadụ ebe ma hapụrụ ya nwa m nwaanyị ka ọ napụtara m ya ugbu a ka m matara na iwe new progress ụka mmadụ oche m bịara bịa kọsara gị ihe ị ga-asị ma ọ hapụrụ ya nwa m nwaanyị ma ị na-ahapụrụ ya nwunye gị na ndị ezinụlọ gị ọ bụ gị hapụrụ ụmụ gị na ndị ezinụlọ gị na-eme ya ma ịhụ na ụdara mụtara nwa na-apịwa ọnụ my own treasure ka m ga-ahapụrụ Mogambo nwanna gị ichibe anyị wetara gị otu onye enye gị nsogbu gị sị ahapụrụ m bịa maka na gị ị mara na nsị ncha gị kụrụ ahịhịa were eke ncha ya nọmie ahịa aghọla ncha ọwa hapụrụ ya nwa ya na-agba oyele nwa anyị tara nwa nche ya ga-epụta anyị mmiri anya ṅụọ Mogambo Moganji abịa megịnị mebiere anyị nwatakịrị ị ma na ahapụrụ ya kpọta ya na ọdụ akpọta ya ọ ga onye bele ya na agbara ga-asị Mogambo akpara ha aka ga-eme ihe ọnụ iji rie ji na eri ede sị aga ga-adịsị hapụrụ ya ruke gị ga-ahapụ ajụ ahụ ngwanụ anyị ga-aga gị dị aka na ntị mana ị ga-ebute n'ụzọ anyị so n'oge n'azụ You're a coward. Coward nke ga-awụrụ ụmụ ruru coward a na-ahụ within the neighborhood. You're a wild coward. Ya wa anụ ọhịa, a coward from the pit of hell. Ndị ga-ebute ụzọ. Asị ọkọkọwa mmadụ ya agbakwute nwanne ya mana ọkọwa anụmanụ ya gbakwuru ka osisi. Ọkọ ha nga akọga mgbakwute gị ihe ga-asị mịọ ebute ụzọ. Mana ọ bụrụ oke oriri ka mkpụrụ gwa gị bụ ụzọ bịa ha afọ ṅụọ rie ọcha akwụkwọ gị if not for one thing ya maka Chineke ya wụdo otu ihe ụzọ nwere mkpara na oke bie gị n'isi aja akọri ụwara m agbago ka m ga-abute ụzọ ịmadụ dị mmadụ nwụ ịmadụ na nwere hot temper otu m na-egbo mmadụ gị si egbore m mmadụ ị na-asị m ga-abute ụzọ ụnụ na ndị obi ọnụ dị nwanne oge anụ nwere obi chọọchị ọnụ nwa kwesịrị ibute ụzọ ga-alụọla m ọgụ a dịka nwanne ọnwa mmadụ nwere ụmụnna ya dịka onye na-enwedị ụmụnna ka m bute ụzọ ga gbuo mmadụ ọkwa ihe na-achọ ọ gaghị erere gị enweghị ike igbu mmadụ I can never commit murder ọ bụrụ na ụsụ na agaghị edure m gaga lụọ ọgụ a don't worry ngwere sị na nwụrụkwasị esi n'elu daa nwere na aka esi dị ike ọnọdụ ụtọ ka ụwa niile mekwa gịnị ka ụwa niile merekwa na ya kwere n'isi mgbe ọ dara n'ala stupid man ihe m si m agwa gị bụ onye si were nkuku ka ị ga-enwe mmiri enwe nwocha mmiri onye sekwa na ahụ onye ji na nkuku ọhịa m jụa ya nọ n'ime o jiela anyị ozi anyị ga-eme gịnị gbizu mana otu anyị ga-eji hụ Moganji Mogambo n'ụkpọgị ma mhị n'ụkpọgị akpọba anyị amara ihe mgbawo afọ fere anyị mmiri ga-ezo ya zochakwana ọkọchị enwere ụbọchị ya meme ihe o mere anyị ga-ezu ozu ji nwayọọ nwayọọ hụ n'otu eji arị ofe dị ọkụ o ji site n'akụkụ n'akụkụ ara ya jiri mee gịnị arachapụ ya Moganji ya Mogambo afọ a ga-eji ihe ọkụ na-eji ntị oke ya ya ọ bụ ya wene mbụ afọ na-eleme ihe emeghe ọ bụ naanị ndị ka ọzọ kwana fụrụ afụ agaghị m aka gị onye m ga-atawa igwe lechara anya ya wụrụ rifrat ka o were ogbugbu ige agazie na kọmuniti na asụ ele ndị okpo ya wụrụ ụmụ ngwere na eru anyị kwụsịta ụdị ga-ekwesịrị ịnọ na council of the elders enwesi n'ike iwuru mmadụ onye ọ ga-ewuru ụdị mmadụ gị sie esi onye ọwa nwụrụ ka anyị ya lọtawa ahụ
akpọrọ m igwe na fon ya sị m nwere waya na ya na-abịa igwe lụrụ ekwe o ka anyị chekwe mgbe igwe jiri bata tupu anyị lọta Mogambo egbuchiala onye ọbụla na kọmuniti a onwezi onye na-apụta iro onwezi onye na-aga ha anya nwa Mogambo pịa m oke n'ọsọ ngwere n'ọsọ anyị ga-agbafu ya agbafu n'obodo m ekwute ụka m ga mmadụ sị m bute ụzọ ọ bute ụzọ ga gba mmadụ gị isi ọnwụnụ ofe dị ọkụ makpasa ọ n'akụkụ na-echarachi ya ịgararịa birigide Mogambo ọbụga nchi afọ ya otu enyi aka ga-akpara ya ọ ga-eji ikpere bịa gbudo n'ụlọ gị isi gị lekwa ada gị kpara gị ga-adị mee ga-eme ya nene ga-eme ya fain ya megene ya asa nwa gị ahụ ọ bụ dị otu nwamkpi na ji anọ n'oke ọkpa iri asọ na mmiri ọkụ ọ dị mosori kpekpere nwunye nwa gị aga ọdụ ndị dibịa Igbo arịda agbara mgbọ ya hapụrụ ụmụ nwa m ekwuchakwala m gwa ha m n'olu arị ha agbara mgbụ ya wetara m ji ya wetara m ọkụkọ ya mara otu o si jiji nwa m nwaanyị ya ghara m ya in peace otherwise I will collect my daughter in pieces ekwuole m ya ngwa ha m n'olu onye ọbụla mara ihe ọ ga-eme bụ anyị bido n'oge ugbu a mere Apa ka omi sa? Ọwa ya ọsọ na eme anyị n'ukwu na ahụ. Ndị ọnwa ndị kọli n'ukwu na ahụ. Ndị ọnwa ọsọ. Praise the Lord. Udo pasa. Udo dị I know. Original. Okay, now then we list them no na so. Where's the Oh, amba sikwa na aga. Ana mmadụ ihe n'obodo a. Obodo anyị juru oyi. Education na again. Mba, what? I can't conquer n'iru n'ero dị ka ndị na-akwado taa ya ụzọ. Mba, nwa Echala sọ. Asị m gị nkịta lifọlọ isi Imo. Chelo. Anyị nwa ka ị na-amanyelu. aṅụrụ m kai. Asị m eke gbagbuo gị
Hello. I hear you, sir. Imo. Sir? Sir? And praise the Lord. Hallelujah. Hallelujah. Praise the Lord. Hallelujah. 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 Kwasi wa no he. Eri man. Imo kwasi wa no he. Ichi le tadi mpa. Nwa ka tiga ni mo nwa. Isu kwa na ha go mprobi. Isu kwa la ha go bi oro ga anya go nta oro gi mo. Ha je hu hango gba gola ha. Emegeme go ba o na mo Chineke na ni na bala mama. Se me kwukuru ka ni he na ambassador. Ati tiga mo ko mo ma je wure bo. Bo mo God am man is all right. E ba sa so me pro no ko se wu ya na he. Ande be ko ma sha, ande be jira ngaba sa sha ni le. I chori me. Gi gola ha. Onu gba lu run pra. Oto na bo no na. Amad me nga bo oto na bo no da. Onu gba lu run pra. Le ko ti ma be mo da na ko so na ko ihe. Ihe mere mo ma sha oto na bo ko onu wo do da ko la ta hi so no. Ta sha ihe. Onu nga na ko ma ko ko. Aba ti na gba mo ni e wi ke ma ta ma do. Ona ta mo ma do wi ke. No, machine. About the na week. In a week, children, I have one wine on our hard eye. It's a magazine, I shall have a comprobi. Then I go magic, then I go to Jigan, then I go do what, then I go Tanagimo. How do you want to go by Jogger at the hand and I go, give no go by Russian, a recipe go on go to Russia. I said the praise the Lord, give no God, hallelujah. I didn't tell you, one year, mamma. I don't hear mamma, and the way they tell hallelujah. We tell hallelujah to that came. You are mamma and go. You want a bomb. What a woman in a week and not a mother. You not a mother to make you say you don't get with them. Oh, about the animal, I live with you, Ghana Tapu. I'm dressed today and a mother Habro Korea could I gave brought. Macasquasa more machine. You let room as your body, as you could go. We have children to children. Give the work and I will want to know how will the bubble from do more for the party grammar big. Gagan normal. Gafukwe nonsense. Bia. Akwara ka wa ya chaka ga ga wana na. Ewo. Awuson. Kan dia mi go ndo so. Ya. O ma shi be go potra no. Bana he go ha na be ha no. Oh. Ewu. Eri man. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.